Osimunne ka a na-akọla anyị ihe a kịta na ya dị 21 years old. Osimunne na di ebi owele afa nwoke wee sevuo afa ụmụ enyi nwanyị. Inwe ike fon a na-akpọ ọbụla Emeka, ipikizi Emeka ọbụla na nwanyị na-ekwu ọbụla Ugochi maọbụ Nkechi, akwa ịghọtago. Na ihe ọ na-akwazi ndị mmadụ kịta bụ na ya ga-edipo otu ya back to Naija, na ya ga-ebuneke ya back to Naija, na ọ bụrụ mmadụ na o nwere isi na mmadụ. Osimunne ihe a 5 years ọ na-atụ nwoke ime. It's not like na ya bụrụ nwanyị, maka na ya gwara anyị na ya tụbulu ime wopụ ya, ọkwa ịghọtago. Mana sinsi afọ ya na-aṅụ ọgwụ, ya gwa na-aṅụkwa na afọrọ afọ ime. Maka gịnị? Maka na di ya nwere ike idobe mgbe dịka ofu ebe, osuli esi ụzọ a, osuli esi ụzọ a. Ya wee na-ayọ ya mepelu m something ọjụ, maka na ihe ọ chọọ bụ ka amụtala ya nwa. Actually ka a nọla na bụlụ. In fact, Osimunne na ọ bụrụ sọsọ ka amụtala ya nwa, na ife o ji wee ndụbịa bụ to prove a point. Maka na ọ dụka rumor obili na-aja ọcha pụtalụ bido ịmagolu na-aga o wee sị ka o jee n'ọnwa anyị ka ndị mmadụ wee wepụli ya anya. Akwa ịghọtago. Mana kịta na ọ chọzili ịkpọnye ya Naija. Na that girl gwara ya send ya video call, like a video recording, ebe die na-ekwu na ya ga-ebunye na ọ bụrụ ezigbo mmadụ. Na die sị na ọ bụrụ ezigbo mmadụ. Ife nya akọnalụ die. In fact, ihe ọbụla ha kọlụ n'ụlọ ọ pụrụ odie the girl niile. The girl a na-ebugedi. Osibu that na ya mụrụ ụmụ nwoke ka a na-anụ ka nwaanyị ka a na-anụ. Na afọ nụrụ ife ka ọ dị otu. N'ike this marriage agwụgie. Na only nsogbu ya nwee kịta bụ ọ mami a ka a ga-agbanakwulu, ka ọ papi a ka a ga-agbanakwulu. Amụkwanụ nwoke ya bụrụ nwoke. Na papi a fụrụ ya n'anya mana ife mami a kwulu ka ọ na-eme. Onye kwa ndị be ha kịta na di enwere ọya obili na aja ọcha, mana nyakwa ha kedu ihe ha ga-eji eme ebe nya gwara ha wee nụba the guy. Maka na the guy bịa shawa bịa ịfọnanya nyechekwe na ya afụgo another family ka je grow family nke ya, na ya ga-eso anything na ya bụrụ na ya si n'aka mami ya pụọ. Ọ na-afụnụ gị ife ka ọ dị otu a. Osimunne na ama nghọta na nwaanyị akpọsi aliasị, nwaanyị abụ mami ya, na ọ kpọsi aliasị na ya mee ụmụnne niile kpe ya asị na fa na-afụta ya dụka ife atini ya mọrọ na papi ya chọkwa igwe ya. Osimunne eti asị wee nọrọ na marriage na ife ọbụla anya kwuru ya chọrọ bụ ife di ya chọrọ. In fact, na di ya eme ekiche decision ya wepụta like anya na ọ ma mmezie. Mepelụdụ m afịa mba, ka m chọọ ihe nga na-alụ mba. Osibu na that guy ya na-agwa anyị maka ya na di ya ejigolu maka this guy kụkwu ya ife countless time. This nwa boy na ọ maala na di ya nwere regard ebe ya nọ, so oge ọbụla ọ na-alịgie na-agwụ ya okwu welie na-eme ife sọlị ya n'iru di ya agba nkịtị. Osimunne n'ike agwụghị enye ọnya ka a ji wesị ka ya wepụta ya ebe a ka amala ife ndị mmadụ ga-agwa ya. Na ife bụ nsogbu bụ na ya mara ebe a ga-agbana ọnya gbanakwulu nne back to mami ya lụkwa enye bidokwa agha again. Ka ọnya nọlụ na di wit nwoke nwere ọya obili na ajọcha na afọ ọkwụ nwa for 5 years ka a na-achọ nwa fụrọ nwa. Maka gịnị? Di ya nwere ike idobe ụkwụ n'ala. Akwa ịghọtago. Na kịta bụzikwu agụụ ya agụgbu ya, ada enye ya ego ekwere ka alụ anything. Na ya mara ụdị ụwa nya pụtara ife a, mana ike agwụgie ịghọta. Na ife a chọrọ ịma bụ ọ bụrụ gị ị ka ya nọ na this type of marriage, ka ọnya jebela onwe ya. Chai! Ka this girl kọsiala m ife, ụmụnne m ada m surprise. Like amụrụ bụ na o nwere ife ga-emegide nwaanyị enwere ọya obili na-achị ọcha ịghọtago. Na-abụghị na the guy ebunye gị edi ọya o wee kwalụ ka ọ nụba the guy just ka o wee gbalụ mami ya ọsọ. Nna ọ jụkwara m nsị a nne, ịdịkwa sure na nwaanyị afọ bụ mama gị? Ịdị sure? Maka na nwaanyị iji maka ya wee take this kind of decision. Ọsọ Chukwu ma ife gị na ya na-abọ na-eje. I don't think no your mother. Onye izizi ọ chọta ka ọ nụọ
onye ga-anwụ very soon. According to them, na o nwere ọya na mkpụrụ obi, which doctor kwugo na ọ ga-anwụ, ma mi asị na iwu na ọ ga-anụ ya anya wee jụ. E wee kpọtakwa onye nke ịbụọ, ọ bụ na o nwere ọya obili na-aja ọcha, mana nke afọ bụ na ọ gwarọzi na ha nọ. Maybe maka ịjụọ m ga-asị gị na ọ just chọọ isi Naija jawalụ. Apị ya tago. Ike gwụlụ, ike gwụrụ. Because na unu n'anya ka o si gbatakwụlọ kịta, this girl do 21 years. It's obvious na ọ gụrụ akwụkwọ. It's obvious na mami akpọrọ ya asị. It's obvious that papi enwere ọnụ okwu. O wee banyekwe n'aka nwoke boy obili na-aja ọcha. And it's still obvious that na afọ ime nwa afọrọ bụ maka gịnị oke mpiogali. Akwa ifugo. Nna ụfọdụ ndị mmadụ Chineke mekwala na anyị ebele. Chineke melo na anyị ebele, honestly. Chai! This girl some ni amoro, in fact, na asisi juonya ni amoro monya just to believe fear gbapụ. Je jilaki achobu, we are struggle by henya full. Ni amebe, ni abolu ni ado happy. Ni hani idili do happy nandia. Konya nolu with this guy. Na akuya ife ni rumu boy, na akuya ife ni how. Oponu ni akipu secret ye. Ejukwa monse. Who knows? Ige jene no onwe gị dosho ni ke buru onya boya because how they use okpu no ogwo ke ananyo. I hope you're still safe. Yes. I hope. Oh. Obrokwa na ode me ofuma o na-emekwa ofuma. Aboro bụ na mmadụ ga-ekwete n'ọnwa nwoke nwere ọya obili na-aja ọcha, ọ ma batakwa na-emegbu the person. Ọ ka di nwa si wee kozi na ụkọ biko. Di dukwa na ụkọ, aboro bụ na di kosila ụkọ ko na ụdị anụwa o. So bụkwa na ị na-anụ di. Ọ bụrụ na di gị ka na-emete gị ọfụma, nne gbakwala ọgwụ gị ṅụọ o. Maka ihe na-afụ ihe a na marriage. In fact, ihe ọ chọọ bụ amụrụ m ife m ga-ekwu mekwute ofu. Ike gwụrụ. Ike gwụrụ. Ọ bụrụ na ike si ozi a nwanne m biko, gwa anyị filo na comment section maka na ọ ga-enyela this girl aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, unu afụgo ka o si dị o. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.